fix the fixer. As a lady ready to them here. Because I fix the all frontal. Bed is here, Huta. There. Now get in front. I adore ya can who there. There, fix the all we want, fix the wait, boy, and whoever may you try. There. All frontal. And therefore, I think 25. yes, sir. 25 years, sir. You may call we'll get it. I'm not calling. A phone number. I think 25 years. I can give her a phone number or one of your number. All my age. 25. Yes. But he who get up here on your Karalanka. What's your camera? 2001. 2-1. Atom noise eba now. Atom noise eba now. Atom noise eba eba hundred. Ekwa wala ko gadi abanyo na. Outside. Oh, my shop. Oh, outside. 25. Ibrana, Yes, 25, auntie. I think 25. Okay, by how let me go social media. Them gadi room work interview. Yes, sir. They will phone na get bill to get Ramazo. What phone now on a record okay by your father? No, it's not there. And I'm a hog of ma. Where come my hog of ma? Where come Rebel Cogana Tabataga? Onya Hoji phone uncle say abanyoya. But the phone the off all the G. Manuki take a brago walk. What happened? Oh my slippers. Oh my slippers. Take a brago walk. Hello, can you call? I am a organic one slippers. Come on, keep quiet on your tura white. On your tura, which is slippers. Which is slippers. Our natural color slippers of the buptier. Our natural color slippers of the Akarankobe. You will let man of Guba so with you. Slippers a melegini when a leg bet marker. Our slippers. Profma, Chileka Bago, Profma. Coming a question, walk out like a young man or beggar. No man who kids go go. Give Yanga Diagram sauce slippers. One day get 10K, I get you fuel on. Get like I know so ya bag or co. When you're ready, or slippers, brand Slippers, brag or co. Tornazo. Look at. Mano we rooted in a ichikroko. Mano an eterian ichikroko. Look at. I will slippers be rich kroko. Ah? Kaka Wumbawaroko. I get come to this is 25 years. I was slippers Wumbawaroko. I didn't have what I'm no go. Then a gun won't mano. I'm no go. Look at. You were a log gaddy cream. What a such old word. He relays sockets in them bochi. He relays sockets in them bochi. And yet, Otoma. It's a fine man. Joko Kaiga para onye Joko na family uno. Huh? Okay, come juga. Who owns that Joko? Mpagi nwe Joko. Pam. That demo. Aya nwe nyere gi Joko. Anakia ke ka kota Joko.
Hey. Where reverse bia. Parikega on the other side. Parikega batana camera nga. Papa trami keba. Papa trami keba. Papa tramo telegenga. Yeah, front. Bishop go size again. You can go hear me. Mba, ọ na-ehi mmiri. Eh? Mba o. Gịnị ka iyi n'ime ike? Ọ trọza ma ọ dị emiri. Ọ wụ Iyi pant. Eyi m pant. Were reverse bịa. Ohie mmiri. Mba, ọ na-ehi mmiri. Enweghị head drop ha. Mba, ọ dịghị na drop. Artist onye otule ịbara ga artist ga-ema ụkwụ n'ala. Ịmatala n'iji ụkwụ. Ọ ga-agwa gị ma ụkwụ n'ala. Artist ga-ebịa ga ama ụkwụ n'ala. Bịa were phone gị. Okay, man, you will never get a social media and get the room away interview. Yes, sir. It's your mole. Abo. The way phone now, ni who of man. The way phone now, who turn ni who. I make us say, has some weapon. Yes, sir. Oh, my boy, Emorionia. Ex-husband m. Ex-husband, ga len oji hapụ. Ọ mụ hapụrụ ya, ọ ya wa hapụrụ m. E hapụrụ ya ga tebe mmanụ nwa bingo. Ho me merele ga am hapụrụ ya. Bare na mpompo agwa hapụrụ ya. Asenge dem you Chileke agba ga ọkụ. Dem you. Am hapụrụ ya. Akati kwere hapụla na hụ age gị 25. Gị onye 30 something year 40 something. Ama hapụrụ ya. Ihe me merele no ga. Dem you. Na juga na ga straight. Nwa bingo nwụrụ anwụ. Ama hapụrụ ya. Damn you. Branga bi jine hapụrụ eme mpompo. Briji eme mpompo wale mo no ma bo. Onye damn you. Asenge damn you. Cheseka wo tam. Cheseka wo tam. Wabobia. War retired but not tired single mother. Berela. Okay. Brackets. Fairly used. Gebi sana irai. Awu mo ni aba. Ebi na aba. Mandi umule. Iwonye ebe. Awu mo ni Abia State. Ebe na Abia State. Awu mo ni Ibeku. Ebe ni Ibeku. Avonku. Eh? Avonku. Ebe na Avonku. Oh, Avonku. Ebe na Avonku Chileke agba ga ọkụ. Local government ga ogene. Avonku. Ode ebe ọzọ Avonku. Your local government ọ wogene nwa bingo. Umaya South. Negi na nna dị ndụ. Mama anwụọna, mpam dị ndụ. Ndọ mmadụ nwụọna. Ndụ gịnị gburu mmadụ? Ọ election, ọ gbajiri ụkwụ ya. Election. APC ka PDP. APC. Ha lụrụ ọgụ so ha kwatụrụ ya ọgbaji ụkwụ. Mba ndị APC. Ọ agent. Agent ndị APC. Okay.
bracket ọmụ pati ndị akara na bonds na family. Eriri gị eri? Mba sa. Ụmụ nwoke ole ka ị na-aya at the same time ya wụ na eyewa nwoke? Naanị ofu. Adịla ha abụọ taa gị mbụ? Mba. Gịnị ka ị na-arụ? I'm a hairstylist. Ezigbo aha gị wụ gịnị? Amarachi Blessing. Ọ dị nke mme. Onye ohi? Mba sa. Ishigushi? Mba. Organic cream itege, eleghị iji na-etege ya? Ana m ete organic cream or normal cream? Itege normal cream, ya bịa gosicha gị mana nkwụ Chineke agbaghị ọkụ. Bịa, ọ dị ka eziokwu adịghị n'ime. Ọ dị ka eziokwu adịghị n'ime ati gwegwegwe. Ọ dị ka eziokwu adịghị n'ime nwaanyị August meeting. Organic cream itere n'ụkwụ, gịnị mere iji etege organic cream? Organic cream ka m na-ete. Cream m na-ete ụwa organic. Organic cream ọ nke ya nke m ọ normal cream. Mkpọ gị dị aha ị ga-ama dị aha dị cream. Iji eyi pant? M na-eyi pant. Nwoke na-ata gị na-abụghị asụ n'aka tee na-amụta gị n'ike tamaghị. Mba, m na-agba mmiri. Chineke gbakwa gị ọkụ onye ọma mere agbawa blada otele gị bịara nga bịa gwa m sị ịgbaga wichi mmiri nwa pingo nwụrụ anwụ ewere amụ gwuji asacha gị blada ikpu gị bịa nga bịa gwa m ịgbaga mmiri nwa bingo mgbe nna gị mụrụ gị ọ dịrị gị sumo n'ike onye riri eri ịgbaga wichi mmiri ọhịa iji ga para otele eji emeghe highlight bịara nga bịa gwa m sị ịgbaga mmiri totele gị yiri echeta ebewe ịbụra nga abịa gwa m sị ị na-agba mmiri ị ma ị na-eshi? Yes sir. Ele ụdị nwoke chọrọ? A good man, God-fearing man, understanding man. Onye m chọrọ. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Eh? Ị gara university? Mba. Ị na-ekpe ụka ka ị na-eme omenala? M na-aga chọọchị. Mmadụ ole tarala gị kemgbe ị pụtara ụwa? 4. Kpọwa aha ha. Bobby. Aha. Anthony. Aha. Kelvin. And Mayor. Ka ihe mere mmadụ a ji ha akwụ ụgwọ isi gị nwe nke gwara gị na ọ ga-alụ gị? Ofu kwụrụ ụgwọ isi m na. Ụmụ gịnị ka ị mụrụ nwoke ịpụrụ n'aka ya? Nwoke na nwaanyị. Kemgbe ahụ ị nọ na street ị hapụrụ nwoke a pụta, ele otu ahụ dị gị? Very fine than before. Atamaghị n'anyụ? Yes, m na-anyụ. Ị ga-enye ele ụdị mkpi na-eti? Oh, baby, sweet. Yes, sir? Oh, baby, sweet. Continue. Baby, sweetie, continue. Huh? Spell ya n'Igbo. Etom na Nigeria. Spell nyonyo gị n'Igbo nwa bingi to na which Nigeria? Etom na Nigeria. Etom na Côte d'Ivoire. So, amam Igbo answer. Genotype gị? AS. Blood group gị? B Blood group plus. gị? B plus. Phone number gị? 070 82. Ịwọchịchala ya kwa izu ole ike ịwọchịchala ya
My name is the Wicked. Come on, subscribe or that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am banging. You watch it, I get back. You just know what you have to share the game for what? Subscribe or for this place. 070 82 62 24 54.